Ndị Ichie do kwerege. Ndị Ichie do kwerege. Alive Saint do kwerege. Alive Saint do kwerege. Akakwu do kwerege. Akakwu do kwerege. Akwuolulu do kwerege. Akwuolulu do kwerege. Ndị Ichie do kwerege. Alive Saint do kwerege. Akakwu do kwerege. Ndị Ichie do kwerege. Akakwu do kwerege. Akakwu bịa kene. Akakwu bịa kene. Ndị Ichie bịa kene. Ndị Ichie bịa kene. Akwuolulu bịa kene. Akwuolulu bịa kene. Alive Saint bịa kene. Alive Saint bịa kene. Nna m eze dike bịa kene. Nna m eze dike bịa kene. Akakwu bịa kene. Akakwu bịa kene. Akwuolulu bịa kene. Akwuolulu bịa kene. Ndị Ichie bịa kene. Ndị Ichie bịa kene. Ndị Ichie bịa kene. Ndị Ichie bịa kene. Alive Saint bịa kene. Alive Saint bịa kene. Ndị Ichie bụ unu mmanwụ. Alive Saint bụ unu mmanwụ. Alive Saint bụ unu mmanwụ. Initiation into Akakwu. Akakwu, Akwuolulu, Ichie, Alive Saint in tradition and culture. Akakwu, Akwuolulu, Ichie, Alive Saint in tradition and culture. All countries, all worldwide, all males and all females. All that tap in to join. To welcome all male and female family generations, ancestors into Akakwu, Akwuolulu, Ichie, Alive Saint, both male and female. They are males. Akakwu male, Akwuolulu male, Ichie male, Alive Saint males, females, Akakwu females, Akwuolulu females, Ichie females, Alive Saint females, to welcome all and all families, and to transfer the foundation to all. We use male cow, female cow, roosters, hens, rams, you can get mother goat, 33, 22, 33 kola nuts, to welcome all into Akakwu, Akwuolulu, Ichie, Alive Saint, all worldwide, and all that tap in to join. All family generation, all. We use water, buy eggs, kola nut, fruit, drink, beer, wine, cigarette, weed, to always renew and welcome ourselves into Akakwu, Akwuolulu, Ichie, Alive Saint, to help us stand with truth, and be peaceful and moving forward, and protection, and welcome all their powers, authorities, manifestation, moving forward, and energies into our body foundation, science and technologies. Prayers skyrocket, transfer to all for free, all families, based in USA, NATO, science and technologies. Chief Peter, Odira, Nkwuaku, Los Angeles, California, USA. Chief Priest World, Chief Priest USA, and Chief Priest, Chief Priest King, all Akakwu, Akwuolulu, Ichie, male and female, Alive Saint, worldwide. Somebody say, USA.